Mwabo Chief Honorable Mrs. Yes. Kalista Kiri Ademachuku. Wunye Dean Fidelis Ademachuku. Former local government chairman, may we not. Ohan is a woman leader. Jesus Christ. Worldwide. Abu Monyi Igbo, Nwanyi Igbo. Nwakpu ihe mbosa na anọ na Nnewi. Let's go. Ihe inye Chukwu ekene. N'ihe a na-enweta n'ugwu Hausa, anyị nwetara ya n'ala Igbo tata. Oru a na-eje n'ugwu Hausa na-ebute ji. Na-enu ji enwetara n'ala Igbo, bịa bụrụ Nnewi, naanị ụmụ dim. Ọ bụrụ ihe inye Chukwu ekene. A sị na ụmụ nwoke na ọha na-akọ ji na ọha Diji. Mana ọmụ nwata Tata nwaanyị awọna diji. Ibiriachi, nwunye Fidelis Ademachuku. Yes. Bụ mụ kọrọ ji a. Wee gbuo ya tata. Wee gbuo onye bụ chi tata. Wee na-enye Chukwu ekene. Na-enye Chukwu ekene onye mere ka ji dị otu a ka eke ji ndị Igbo ji a na-akọ kee n'ọba ya dị ihe a. Anyị na-enye Chukwu ekene. Anyị nwere ji ọcha, anyị nwere ji abị. Anyị nwere adaka. Onwe odi ji chọrọ ebe a. Na wọta ya ha niile dị ebe a. So anyị na-ekene Chukwu. Ji ka fọkwara n'ime ọrụ. N'enu ndị ka fọrọ afọ na ebe a. N'enu ndị ka fọrọ afọ. Burigodu nke a ka bụ obere ji. Nke a ka bụ obere ji. N'enu ji fọrọ ebe a. Nene ofu ana ka egbutere nke a. Ofu ana ka nke a si. Ofu ana ka egbutere nke a. Ofu ana ka egbutere nke a. Otu a ka o si gabazie wee na-aga. Nke a bụ farm ebe esi wee nweta ji a. N'ọrụ a ka esi wee gwupụta ji a. Ọrụ a ka esi wee gwupụta ji a. Nwaanyị kọrọ. Ọ bụkwa nwoke ọ bụ nwaanyị. Onye mere ka anyị nweta ihe niile a n'ọrụ a. Wee na-ekele Chukwu. So nenezie ya ebe a sizie n'ebe a kụ nene ji. Na afụgo. Ka ya etunagodu nke anọ na ya. Nna